iji mejupụta Sustainable Development Goal nke asaa tupu afọ 2030 akọlọnụ. Economic Community of West African States ECOWAS ekwuola na a ga-awatakwu ọgọdọ na mbọ ha na-agba itinye ọkụ n'ime obodo dị iche iche iji wee fụ na osi pasentị 10 ruo pasentị 60. Anụta karịa eze ABS na Abuja Ekwi Ajide ga-akọlụ aka n'isi. Kọmishọna ECOWAS nke akụrụngwa ike ebe a na-egwu coal na onwunwe mmiri Sediko Duka bụ onye kwupụtara nke a oge ya na ndị nta akụkọ na-akparịta ụka na Abuja siri na ezinụlọ karịrị 100 ka a ga-ejikọ n'obodo nwere ike iru 600 na mpaghara ọdịda anyanwụ Afrịka. Ọ kwararịrị na agbanyeghị uto n'otu esi enweta ọkụ nke sitere na pasentị 45 n'afọ 2019 ruo nkeji pasentị 53 n'afọ 2023 na aka nwere kara pụtara ihe otu esi enweta ọkụ latrik n'ime ime obodo na nke kakwuo na naanị pasentị 10 dịka o siri kwuo. Akụkụ ọkụ latrik zutere obere njikọta nke o tinyere na pasentị 9 nke mere na ọnụ ahịa ọkụ na mpaghara ọdịda anyanwụ Afrịka ka dị n'elu nke na-ebute etogo eto akụ obodo. Onye kọmishọna ahụ gụpụtara ụzọ dị iche iche ECOWAS sigoro wee mee ka ọkụ latrik ruo ndị ọbụla aka nke gụnyere imejupụta iwu WAP maka inweta na inye ọkụ n'obodo ECOWAS. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.